ndị na-elu n'okwu na Anambra steeti nakwa ndị sonyerenụ na agba nke mbụ nke nzukọ achịkọbara na nso nso a n'ihe gbasara ime njem bụ nke achịkọbara n'Ọka site n'aka gọọmenti Anambra steeti site n'aka ministri na-afụ maka ime njem Etoola Govano Soludo maka ọkpa dike ọzọ pụrụ iguzobe ya bụ iwu maka ime njem na steeti a iji wee mee ka ngalaba na-eme njem na-alụpụtawanye ihe karịa. Onye ọla anyị bụ Emmanuel Okonkwo ji akụkọ a wee bịa ka o si wee mee. Nke Chinua Achebe International Cargo Airport CAICA Umueri bụ Maazị Martin Nwafọ toro nnọọ Gọvanọ Soludo maka ya bụ ihe mmemme ọchịkọbara ya nakwazi mbọ dị iche iche ọ na-agba ịhụ na ọdụ ụgbọelu steeti a bụ nnọọ ọkaibe ma kọwaa na ya bụ ọdụ ụgbọelu Anambra steeti bụ nnọọ nke ka na-arụ ọrụ ya site na ntụziaka nke iwu na-achị ọdụ ụgbọelu na Naịjirịa nakwazi na mba ụwa ebe steeti a na-enwebeghị iwu na-achị ọdụ ụgbọelu. Ọ gazi n'iru gosipụta olileanya ọ nwere na ngwa ngwa ehibere ya bụ iwu ga-amalite ịdị na-achị ihe gbasara njem ụgbọelu nakwazi nke a na mmiri. Ọ ga-enye nnaka ịhụ na ihe na-aga otu o si wee kwesie na ya bụ alaka. N'aka nke ya, onye ji ọkwa Anambra State Air Rescue Operations Manager bụ Maazị Chukwuebuka Olise chọpụtara na ya bụ iwu ọhụụ ga na-achị ime njem nakwazi ihe gbasara ime njem site n'ụgbọelu, ụgbọala nakwazi na mmiri na steeti a bụ nnọọ nke ga-enye aka ịhụ na ndị mmadụ, ndị ọrụ okporo ụzọ nakwazi ndị na-anya ụgbọala, ụgbọelu nakwazi ụgbọ mmiri na steeti a ga-ama oke na ọrụ dịịrị ha n'iweta nchekwa n'okporo ụzọ niile ma mekwezie ka ha mata mbọ ha ga-agba na ihe ha kwesịrị ime iji wee hụ na akụnụba steeti a bụ nke ga-agbago n'ogogo dị elu site na ya bụ alaka ihe gbasara njem. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.